Chukwu kere Nwaada bụ Igobe imeela o. Igbo ndị ọma ndeewono, ndị nne na nna ndeewono, ụmụaka Igbo ndeewo. Aha m bụ Antonia Ndidi Chinedu, Nwaada bụ Igobe. Welcome to my YouTube channel for promoting Igbo culture and Igbo language. Ihe anyị na-eleba anya ya bụ asụsụ na omenala ndị Igbo. Nke ihe anyị na-akọwa bụ na asụsụ na omenala nne na nna anyị agaghị efu. Enwere ọtụtụ ihe mmụta dị iche iche nọ n'ime ihe nkiri a. Anyị ga-eleba anya n'ọtụtụ ihe. Ya mere ndị nne na nna ka anyị kwado na ụmụ anyị ka ha na-ele ihe nkiri a kwamgbe maka na anyị ga na-ewepụta ihe mmụta dị iche iche n'Igbo n'izu ụka ọbụla. So let us encourage our children to be watching this YouTube channel weekly for the many benefits they will get in promoting our Igbo culture and our Igbo language. Ndeewono.